Igbo makano, zụọnụ, rienụ, unu ga-erikwa ihe unu. Anyị abịakwara ọzọ taa n'oge ndị Igbo Made Easy na Uncle Eze TV. Tata anyị bịakwara ka anyị kụziere unu mkpụrụ okwu anọ, ya 4-lettered words. We've come to teach you 4-lettered words. Like I said, I will be combining my language. I will be combining my mother tongue and that of the English language because we were colonized by the British master. So we are obligated to be speaking English. Therefore, look at this. Here we have number 1, more, otu, abo, ato, ano, otu, abo, ato, ano. We call it 4-lettered words. More in English is called spirit. Ojo is called bad. Ojo is called bad. Yenwezie more ojo or bad spirit. If you have more ojo, bad spirit, ojo, bad. Guinea, what? Guinea, what? Guinea, what are you calling me for? Why are you calling me for? Why? Guinea, what? Why? You can say why. You can say what? I think it's interwoven. Ahia market. Ahia buying our market. Ahia market. Oria, sickness. Oria, sickness. Letter writing. Letter. 7, chere, wait. Solo, follow. Mana, but. Ichie, chief. Mude, mobujide, cash. Enwe mude, nwe, jide, mobumude, cash. Jide, mobumude, cash. 12. Ago, hunger. Aham, my name. Nem, my mother. Nam, my father. Nkem, mine. This is mine. Nkem, mine. Onum, my mouth. Obim, my heart. Nka, this. Onyem, my own. Maka, because. Gara, went. Ikem, my strength. Achọrọ m ka unu ghọta otu ihe n'oge Igbo anyị. Ihe anyị ji ewepụta mkpụrụ okwu ole na ole ndị a bụ ka ị wee wepụta oge site na abịchịdị ruo na zi. Were mkpụrụ okwu abụọ, were mkpụrụ okwu atọ, were mkpụrụ okwu anọ ruo mgbe anyị ga-emeru 10 wee mụta ka esi edi ya. Na ntụgharị ya na Bekee, we want you to learn from the ABCD alphabet to know how to link 2 letters, 3-lettered, 4-lettered words, 5, 6, 7, 8 to 10, where you must have mastered them. Then it will not be problem again for you to be able to read them out when you see them in a book or novel.
Like I said, reading or writing Igbo is not hard at all. If you can learn your ABCD to Z. Ọ bụ na ị ga-anya gụọ ABD ruo na Z, ABCD, efigigbe, hi ruo na Z, onwekwa ka Igbo hia ga-arụ ma ọlị. Dịka m kwuru na mbido, ọ dị mfe ịmụta ya, ịchọrọ ịmụta ya, jee na aka bekee chụọ. Aka bekee chụọ a ga-enyere gị aka nke ọma mgbe e nwere ihe dịka aka bekee chụọ, dinta, egbe, fe, gụọ, gbue, ha, gbue, Hausa, ite, ịgba, ji, kalama, kpakpando, kwe, lọgọ, mma, nkịta, nwanye, oke, ọgụ, pọpọ, rie, sụọ, shie, tụwa, ụdara maọbụ ube, vụa, wa, ye, za. Ịmụta ọ dị ka ndị bekee mgbe anyị nọ na elementịrị maọbụ nta akara, a na-agụrụ anyị A is for apple, B is for ball, C is for cat, D is for dog, E is for elephant. Otu a ka ọ dị na aka bekee chụọ. A bụ aka, B bụ bekee, Ch bụ chụọ, D bụ dinta, E bụ egbe, F bụ fe, G bụ gụọ, B bụ gbue, I bụ gha, Gb bụ gbue. Ruo na Hausa, ite, ịgba, ji, kalama. Ọ bụrụ na ime nwuo ya efu na ide ihe ndị a iji maatụ, agwara gị na mbido ebe e nwere mmụọ abịa nwe ọjọọ, mmụọ ọjọọ. Ebe nwere mmụọ ọjọọ chịchara isi na mmụọ ọjọọ gara, iwere gara tinye ebe a, ọ bụrụ ya bụ mmụọ ọjọọ gara ahịa. Ọ bụrụ na ị chọrọ itinye na mmụọ ọjọọ gara ahịa, iwere ahịa tinye ebe a, ọrịa bụ mmụọ ọjọọ gara ahịa, mmụọ ọjọọ gara ahịa. Ọ bụziri nwunye nọzi ị chọkwara itinye ife na tutu ị mara ihe na-eme na ịmụtago ka esi ede ya, deruo ya ebe ọbụla ị chọrọ, na-atụfughị mgbe gị maọbụ oge gị. Achọrọ m ka nchịkọta ebe a ruo n'izu ụka ọzọ mgbe anyị ga-abịa na agba nke ise nke anyị kpọrọ episode 5. M ga-atụpe ya wara gị ya bụ azụ maka eji eme olu. M yawa ya bụ ngịga ntụnye gị azụ. Ekerekwa gị ka ọ dị mgbe anyị ga-anata n'izu na-abịa abịa.